Gịnị? Ebe na-ekwe m were moto na mee gị isi na ọka mee gị gịnị? Escort. Okay. Nsogbu adịrọ. Eruzi afọ anyị elebe ya na ọ ga-adị mma nnọkọta m buru moto ọkụ ya buru gị na ọ dị mma ti ya n'ụgbọ m ọ maka na nke a dị egwu mba ọgaranya nke ịbụ nsogbu adịrọ a ga-amarịrị ka a ga-esi wee mee wee kwado gị nugo wee kwado gị ọrụ a masara ka ihe a na-akpọ ihe a ịkpa mba isi na ọ bụ ajonete n'ọnụ ndị gboo ajonote ajonape ha ịgụkwara akwụkwọ odogwu ịmakwa supe oke ajonope mana ọ bụrụ ya ka a na-akpọ ogbenye ọkụ ya otu a ka ndị gboo si akpụ ya gbawazie ya sọsa ma ọ tren pan tụgharị ike na-azụ ya ka nkili azụ ọ masakwara ana mana ọ bụrụkwa nke a ka a na-akpọkwa ogbenye o nwere nke a na-akpọ ogbenye na-etokarị ogologo ọ naghị adị okirikiri ọ magbuo onwe isi na a ga-eji akpasa ma ose ma osikapa ka ihe ọzọ anwụ wee chasị ọkụ ya ka ihe ndị ọzọ a ga-eji ya wee mekwa abacha akpụ ayaka ihe ọbụla achọ ịgba n'anwụ ihe ọbụla achọ iche n'anwụ ajonope n'ọnụ ndị gboo ọgwụ nke a bụkwa ntị m mbụ ịnụ ya amụtakwa m ọzọ ọkwa vocabulary n'ọnụ bekee n'ọnụ ndị iti eziokwu ịmakwa na Igbo si na onye fụ nna ya afụgo ndị gboo na ndị gboo anaghị epu nku odogwu daalụ gọọmenti aghasago ha na-achọzi ihe na-akpọ onye na-achọ ihe ọ ghasara aghasa iburu ya bịa na nke gọọmenti enyochaba akpa gị achọba akpa gị ndị na-asa bụ agụ ma onye ọrụ nka agụ agaghị agụgbu ya agụ agaghị agụ ya maka iwere nke a kịta pụọ taa bụ n'afọ kwa eziokwu iwere nke a pụọ afọ ihe ejiriri otu puku n'ụma wee bata daalụ a ga-amarịrị ka a ga-esi wee kwado nke anụnwa ihe kwesịrị ịdị na-adịghị n'akpa nke ọ na-adị ọ kwesịghị ịkọ maka na onye nwe ụdị nke anụnwa bụ ọ gaghị agbawaghị ya aka ọkwa ekesi na ọ na-anọ ihe o yi eri abịakwute ya chukwu ha agbawaghị aka anyị ga-ama ka a ga-esi wee kwado gị m ga-ewekwukwa ofu daalụ o anyị na-ekene ọ ga-eme ọ ga-esi osikwuzie n'aka ndị mmadụ wee metọpụ nsogbu adịrọ a ga-ezi gị ozi daalụ o